Ekene m gị onye ọma ike ntị asị m na Chineke nekwa masị m udo ya adịrị gị ihe uji kpofu iji fom ihe ọma ya na-akpọ gị so na enwe mgbe m kwuburu okwu briefly concerning Ogechi Okeke njaka freedom and grant gị bail. So according to this video ezugo na for the video ya dị nke mana asị m ka m bịa gwa unu so that ka ndị mago onwe ndị na-esi ngọ na-asị na be ihe nwebere as a what apology cannot do. The God of due process he did it. Because there's so much pressure. There's a lot of pressure on ground. Like I said, don't want to yesterday someone you couldn't accord one on so but in this video you get to hear more, and even Ezugo himself is trying to to allow Ogechi to come out and say her story by herself. Because I know let her come and say her story by herself. So we want to also use this opportunity to celebrate all the lovers of Ogechi Okeke and Jakeba. I say again for the steadfast and for the exercise and the pressure to make this eating more lively. Most of you Ogechi spend the 10 in a court. Ogechi lay 10 in a court. She didn't pay for 8 of them. Ogechi spent there 10,000 na court in this court issue. Ogechi didn't pay for 8,000. So that okunu we mal how love and them mad in show ya. Okunu for how massively because now ina anya for kada cases wega ngo okunu ekwu ezoku ya madatina she was on her own. That woman Choyo I posted a lot of video mgbe ha no na the woman Choyo ebe ya si no Ogechi nwe wrong whereby na mmadụ send that photo nwanya like now they send me that picture too. I'm a living witness. They send that woman a create a fake massive fake account or they send that picture. So in order for Ogechi being Ogechi say for her to eat dumb mother akananti, so she overstepped and they capitalized on that. And some of the things so kwesịrị member but Nigeria can they really take a charge. So but within by the time I get the reason why she did what she did, so some people decided to let it be so that can pass through this process now. China mother can no longer come back to Nigeria again what USA and but that's issue is by the way. So you guys should go and celebrate. As for people that are not happy thinking no extra 50 years a day, everything we do process is here and because chupu ina agba mmadu war na social media malo dengi kina na emeke ihe and go and nwekwa background because someone can die at moon and got today imanfozi kwa hana especially that woman na madam gold de kwa wajo weekend okwa yeku natana na nya na ndị Igbo ayi emecha ihe na social media everybody keep a history kwa yeku osi na si refers in as ada Igbo no ihe obuzikwa na ndị bayi na asị na ọnọrọ onye ugwu that she is going back to ndị ugwu ọnụ obe ha. So but because before the gị na ndị ode anụ na emeke ihe nwee ego nwee ọnụ and nwee mmadụ n'ime ihe na-ata anụ ihe nwelili ofu inwe ego first of all ka mbido ka ndị adị na-abanye asị inwe chukwu inwe mmadụ ndị nwere agbada na inwezi ego. So that in these three things ni yenwelili two obo na nwere otu generic case your own is problem inwego na a very big problem ahead because na most people amampụtala gị hapụchakwa ihe hapụcha most people nọcha a lot of powerful men na Igbo anyị kwuo Ogechi n'azụ a lot of our but it's so shameful na a lot of people criticize the child say na Nakuzayo na abandon Ogechi nwoke agụ ataghị abandon Ogechi. Ogechi is coming back to say her story by herself. Nobody abandoned Ogechi, but because the way the case is very sensitive, you don't have to give your enemy a breathing space called capitalize. Yeah? So they have to take some things off social media. At some point, Ogechi said, but you have to take away some things off social media. Because at the point, or they the woman on her head, or the so the woman became confused. More pressure say abia. So when I guarantee go your bail now, everything has been sorted out. Just watch out for subsequent video na abiano. We will make sure that we keep you guys updated and also bring you
to the latest things that is happening around this saga of 18, and we pray that lasting peace has come, because Ogechi na-apụta ịma na the thing but Ken Palace of Justice na-apụta ọ dị ka ọ na-apụta udele na-aba, so udele na-apụta Ogechi na-apụta, then Kingsley na-aba, so Kingsley nwere ike ọnwa mgbe ya na-apụta n'ụwa kpọrọkwuzie ndị ọzọ. So there are some lot of people, like I said in the beginning, a lot of bloggers ka ya eje nga, a lot of dirty bloggers ka ya eje nga, but they just keep it close like this junction. Don't play, or you will learn it the hard way. Don't play, or you will learn it the hard way. You gotta go. This country, why in a way, and the one that papa we be na this country. You gotta go. One that papa we be na this country. Weeping may only endure for the night, but what is certain is that joy cometh in the morning. Weeping may endure for the night, but what is so certain is that joy cometh in the morning. You ought to go. Agwamono siono. When orilanya. You ought to go. When orilanya. Na go. When orilanya de buebu. And what is worth doing at all is worth doing well. That the time is now for somebody to go forward and possess her land. You ought to go. For somebody to take up her possession, that the time is now. Justice it is, justice it is. You ought to go. We say that justice anywhere is justice everywhere. And justice can only be delayed, but it can never be denied. You ought to go. Cool on down. Cool on down. You ought to go. Cool on down. Onyango na ngwo. Na kwenu na abia. Atụọla ọmala ọmala. Atụọla ofeke ofe isi n'ọfịa. Asị na atụ inu nkirika nkụta. Onye ọmala ebulu. Like I said, ego niile na west. Ego niile na west can only be wasted for just a temporal, something that is temporal. Why waste money on temporal matters when you can spend that money for a permanent resolution or whatever thing you may call it? You gotta go. Okwu na ada na ngalaba. Mana cherukwunu. Ka mpụtakwunu. Ka njenyu anya pụtakwa. You gotta go. Ka njenyu anya pụtakwa. Ana m apụta. Onwere ife nkwuru kịta. But the only thing nwere ike ịgwa n'ikpeazụ before ma pụọ is that joy is here. Or the joy is coming, but joy is here. Amala m onye nwe m. Amala m onye nwe m. Ịmala onye nwe ụja ya da atụ gị. Ụja ya da atụ gị. Mala onye nwe ụja ya da atụ gị. Onye anyị na-efe dị ike. Onye anyị na-efe dị ike. God is so wonderful. God is so wonderful. And God is not asleep. God can never be mocked. Share this video. Can check here something. Can put on.